Ojukwu bụ the only person pụtara na ya nwa bụ onye pụtara na-aka amụ situation down na asịsị alụkwa n'ọgụ a. Ndị be anyị na-asịsị ndị Nsụka University bụ ndị sisi nye ha egbe nye ha mma ka ha na-eje ọgụ onwe na ihe anyị nwere as of then na ha ya alụ ọgụ a. Ojukwu sị ha n'obodo ọbụla lụrụ ọgụ emerịrị na-abụ slave forever. Mgbe ekenekwa m unu emere m ihe onyonyo mbọsị a wee na-akwa na olugo mgbe anyị bụ ndị Igbo ga-eji ihe gbasara ọrụ ugbo wee kpọrọ ihe. Ọtụtụ n'ime anyị wee ghọtafee m. Ekwukwazi m wee na-akọwa n'oge a nụrụ ọgụ Biafra anyị makwa na ọ bụrụkwa ọgụ nọọ ogbu ka egburu ndị be anyị. N'ife eji wee gbuo ndị be anyị ọka nkụ ewepụ ndị eji egbe wee gbuo ihe ọzọ ejikwa wee gbuo anyị oge a bụ agụụ. Maka na a bịalụ mechisie ebe nri si abata n'ala Igbo ọ bụ na onwe ozi ebe si ebubata nri nke anyị nwekwara enwe na ya bụ ala Igbo ezughị anyị olili ihe a ka eji wee gbuo ndị be anyị maka agụụ. Ọ bụrụ na ị nekwa anyị na Naịjirịa nke anyị nọ taa ị ga-amakwa na akpọmasị a butere ya bụ ọgụ anabeghịkwa na ọ ka dịkwa. Ajụ na-ajụ bụ gịnị ka anyị bụ ndị Igbo na-eme nke taa? Gịnị ka anyị na-eme? Kedu ka anyị si wee kwuolu ihe gbasara ọrụ ugbo wee kpọrọ ihe nke bụ na ọ pụta echi bụ na onwe ka ya bụ ọgụ sikwa kpọtụkwa ọzọ ka ihe a mere anyị n'oge gboo rapụkwa ime anyị ọzọ? Ekwuchara m ya ọtụtụ n'ime unu ghọtafee ihe m kwuru. Kịta achọrọ m ka m gosizie unu ka unu ọnụ ihe si n'ọnụ nwanne anyị nwoke bụ Nollywood legend nke anyị ji Uwaezuoke wee malụ. O kwukwaziri okwu gbasara ya bụ ihe m kwuru. Unu nụzie n'ọnụ ya ka ọ hapụ ịdị ka ọsọ mụnwa na-ekwu ya bụ ihe ka ọ hapụ ịdị ka na-ekwu ihe nna marọ ya ma na onwe ya ga-akọta anyị wee kọwaa ihe mere oge ya bụ ọgụ. Daalụkwanụ. Ojukwu bụ the only person pụtara na because na ọ bụ soja nọrọ Kano ya nwa bụ onye pụtara na-aka amụ situation down na asịsị alụkwa n'ọgụ a. Ndị be anyị na-asịsị ndị Nsụka University bụ ndị sisi nye ha egbe nye ha mma ka ha na-eje ọgụ onwe na ihe anyị nwere as of then na ha ya alụ ọgụ a. Ojukwu sị ha n'obodo ọbụla lụrụ ọgụ emerịrị na-abụ slave forever. Si alụ n'ọgụ a na military school ka ya jere. Si alụ n'ọgụ a na alụ ọgụ a na ndị emerịrị na-abụ slave forever. Wee sị etie ya wee sị amara ndị ọnụ na-ekwu n'ugwu ndị ugwu gbuwe ha. Amara ọnụ na-ekwu n'ofe mmanụ ndị ofe mmanụ gbuwe ha. Amara ọnụ na-ekwu n'ala Igbo ndị Igbo gbuwe ha. Egbuchazie ekpokọ ka obodo dị mma. Ndị Igbo zoo ụmụnne ha ekwe ha ewepụta. Ndị ugwu egbuo na mmadụ na ndị Yoruba gbuo ndị Igbo ekwe ha ewepụta. Ọ ebe ahụ ka anyị wee anọ wee mee meeting na onye Igbo ama mbụkwa president of this country. Ebe ahụ ka okwu a si pụta. Mana ọ na-ewute na ndị be anyị nọkọta apụtasị a na-azụ azụ prezidenti onye ndị ka ya achị ndị kwere na ya achị ka ndị ekwere o nwere ihe anyị ikwute nye be anyị wingodo achị ofu akụkọ ka ọrịa kpapụ ya n'akụkụ ebe ahụ ka ha si wee nweta dịse mitin ha mere kwụọ ya ntu. So alụọ na agha ahụ atara good years ndị be anyị dọga egbukwara na mmadụ gboo egburu mmadụ gboo. Ndị mmụọ tụrụ na ndị agụụ gburu karịrị ndị mmụọ gburu. Agụụ ya dịrị mmadụ dịrị ka mmadụ ọfụsụ okpokoro isi anụ ama ndị ya na ome okoro. O nwere ka a na-akpọkwachi ọkọ ọ bịa ọzọ mmadụ ụkwụ ebe ahụ ya niile eru oku ube ọ na-eji anara nri. Mgbe mmadụ nwụkọtara ka Ojukwu tụwaziri nne a na-ebubata nri from Gabon, Ivory Coast, the other country a na-ebudatara anyị ka anyị na-eri. Onwe onye other person ga-emenwu ihe Ojukwu mere. Ọgụ seti ya ọ na-achịrị egbe aka na abụbata wọfrọnt